My people, this is Jigbo Man speaking. Jigbo is all over in my body. Right now we are in IMT Cultural Fiesta Day. Right now we are here to display what we got, which is Jigbo, Abacha Sharp Sharp. Enugu State niile kwezuonụ ụmụnna afọ m nwa bụ Jigboman. Ana m ekene school bụ IMT mere organize this program. Ana m ekenekwa ndị igwe niile. Ịma na ndị ọcha lụchara ihe a na-alụ na-ese ndịla anyị nwa na-eri, mana anyị nwa chezo na o nwere ihe ka mma, na e nwere ihe ọzọ anyị nwee dị mma. Ọ ga-aba anyị lụkwa anyị enyekwe ndị ọcha ka ha na-eri. Eji m ohere a wee na-akpọlite lọlọ m oke nwanyị ka ọ bịa gosi anyị ka esi agwakwa ndị abacha. Ana m ekele Jigboman, onye isi ihe a na-eme. Ekele mbiri nne nwanyị ọma jisi ike. Ndị Igbo ekele m unu nke onye chiri ya zelo daalụ nne. Ana m ekele the president SCG I greet you this evening and I appreciate you for giving us the opportunity to be one of your sponsors. Jigbo is the Abacha. Abacha made easy. Jigbo is made of pure natural and organic ingredients, essential for healthy living. Now let me present to you how Jigbo is made. All you need is your hot water first. Then you open your pack of Jigbo. Spice and even spice you ingredients in it are what? To give you that natural taste that your local abacha will give you. Then the first thing you do is to soak your abacha in hot water. You see for abacha again, you sip it out. Then you send it again. The first thing you do is you make red oil. Then you go in with the Jigbo spice. You will hear the spice. Then you will tell your abacha. Who wants your abacha? I like it that you want to test Diana. Come on, what's your test? I am done preparing my abacha. Yes. Someone who killed you. Jigbo.